Oho. Ah. Nje njem akarịa m ọkpa. Ọrụ isi ya bụ ejebe m nke Nsoko, si nke Nsoko jebe nke. Excuse me. Onye dịkwa ebe a? Ọkwa nwa Ario na-adị na-eme dibịa. Ọha nwa Ario na-adị na-eme dibịa. Ọha ekele mmadụ. Ọ mmadụ ka na-agwa ihe ekele mmadụ. This man, agwago m gị, onye kene gị, kene ya. Onye ekenelọ gị, ịlapụ ya jebe ebe ị na-eje. Ọ bụla by force. Ka m gawara onwe m. Ejenere onwe gị na-achọ asịrị ị ga-akọ, na-achọ asịrị nwanne akwakpunye gị n'ime mmiri. Ọkwa ị na-eme dibịa na-ebugharị ụmụ ajadu. I see you. Ana m afụ gị. Ị na-eme dibịa na-ebugharị ụmụ ajadu. I see you. Na-eme. Ana m na-eme afụ. Dibịa na-ebugharị ụmụ ajadu. Ụkwụ na-aga warawara, anya na-aga warawara na abịa. Na-eme dibịa, dibịa highway. Dibịa highway. Agwago m gị, mama, echilụrụ ya ụmụ gị mara na ọ bụrụ ama m ife ji agbado nkịtị n'obodo a. Ọkwa ịma na onye ihu bụ ọghọ na oyere mụ ka ị nechara na-apịa isi ogiri. Just imagine. Oh my God. Ndị nke Nsoko. Aga m akwado ndị nwoke ahụ, enweghị m ike ịlapụ. Mama ma si ebujela gị ebe a na-agba ọkpụkpụ taa bụ ama m ebe ndị mmadụ anọrọ. Nwa Leonard, Pụta ebe ndị mmadụ bute ụzọ, bute ụzọ. Mba, pụta ebe ndị mmadụ anọrọ. Eji ịkwatu onye ihu. Aga m akwajiriri gị ukwu ebe ọ wụ ịhapụ ihe ị ga-eme, itinyebe ọnụ na ihe akwasara gị. I don't have much to say. Nwa Leonard, ka ndị emu nzuzo. Enyi gị na-ịkwaji. Oh my God. Jesus. Ọkwa ifo mgbasi akpụkwụ bụ ọghọ na oyere this boy. Ọkwụ nna ha afụ. Oh my God. Mma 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 akụghị mkpọ na. Kụkwa m nyawa ihe ọzọ na. Nwa gị nọkwa obodo oyibo ezu ori. Gụ na chigo. Ka ego Nwa isi gị nọkwa mara. obodo oyibo ezu ori. Just Onye imagine. amoosu. Gụ na chigo. Ashawo. Nwa Leonard. Ị naghị ebugharị ụmụ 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 ajadu. Na-akọ rubbish.